olo ka imezi opere ruru ọ sị na ị ga-adọrọ ayụ anya n'elu yu anya na ọ sị na ị ga-adọrọ ya wee tiri mkpu wee nakwụba ụmụnne ya anti wee nyekwa ya ego ya wee je wee mezie dọpere wee pasịa ife niile bikos na ya na-achọzi ọnwụ ọbịa makwa na ego ya ga-eji ma opere but it was there. Ọ sị m ka e mesịrị ife niile ọ sị m nne ya wee ka na-eche ka o mee 3 months ịgbagonu onye ebere amụ ọ sị m na ọ bụ na amụ ya like I said before na ebepụrụ ya 2 inches n'ezi ka ya nọzi na-anọ na di ya ewegoro ya amụ sef na-achụ nwaanyị Chineke nna m amụ ebere bụ ọsị m ọ bụrụ na ọ na-etinye dị amụ na ya marọ ọ bụrụ na ọ na-etinye dị amụ na ya marọ na ya ka nọ sef mgbe afọ emesịrị ede ọpịrịbesi amụ ya wee sị ọ bụrụ meshin ka egote ịghọta na ka anyị na ya na-abụ wee na-eyuzu like ịmagolo all this toy ka egote ka anyị na-abụ ọ sị egbuo isikwuna ọtọị isi na ọtọị ifela ada eme gị akwụnakwụna osi nna ọpụ ebie ọ kọlịa dị ho ya dị kọlịa dị ho la agbata obi na ya sị ka egote tọị ka a wee na-enyere onwe ya aka ebe ebere amụ ya ka na-emeri ebele na amụ ama nlụzi ọrụ nọ n'ezi ka a nọzi nụ na di na ya mara ọ na-eyuzu amụ ọ nara eyuzu bikos na ya fọrọ dị amụ ebe ọ na-alụ ọrụ etinye na fana abụọ sizi eme ka ya marọ mana ọ ka na-apagharị ụmụ nwaanyị ọkụ n'ụwa fọ ha bada ọdụ ha bada ọdụ ụfọdụ bụ nkịta eziokwu ụfọdụ bụ nkịta ọ sị bụ nne na ebe fabina bụ n'ụlọ nke diọkpara ya nke izizi ya mụrụ lụrụ bụ ebe fabi so na diọkpara ya anwa na o nwere one guy ya na fa na-abụọ bi n'ụlọ fa ya na fa na-abụọ mere business so emesie the business agara aga like achọba ego fe achọba afụrụ ego so nwa ya wee nata wee na-etisi na afụrọkwana ego kedu ife a ga-eme na afụrọkwana ego ịmagoro fa na-agba na-agbagharị ka amalite esi wee lie ego ka amalite ego si wee pụta ịmago biznes unu ga-eme ego furu ịghọta na-agbara ụzọ ego si ịmagolo foreign business a na-ada emebe Because n'ebe fabi bụ na twin duplex ịghọtara na nka dị guy lụrụ wee sị na ofuke bụ nke nwanne ya nwoke nke ọzọ bụ nke ya kwa ịghọtago like maskene na ọ bụrụ ọfa ncha na ọ bụrụ sọsọ ya lụrụ dị ụlọ mana ife a bụ ụlọ fa asị anya bịa biri ebe afọ sị na ya chọrọ ọmama ya bigodola ebe afọ tiesizie ndị mmadụ ebe afọ si mgbe ya na nwanne ya nwoke dị ọrụredi they will now come down and leave it fast wee chọọ ọ sị ma ọkwana ya so ya na one of the tenant wee mee this thing wee mee biznes ọ sị m nne na ozugbo ya na di ekwa batara ebe afọ ọ gabagoro okilikili kọbalọfa ka o si akọkọgide kọsịa ọ batazi anya na ya na-abụkwugheri ọ nọ na-ewenye olu tụkọ nkọ ife ya gwalọfa ọ na-ewenye olu tụkọ nkọ onye akafa na-anụ akwa ngwala ụlọ ọ ife aka ị ga na-ezuzugheri onwe ka ọ gwafa maka na garị gbara ụka ọ gwasị afa ọ bata ya na ya na-abụ okwu okwu onwe ike fa na-ekwu okwu mmiri ọ sị a na-etu a ka isi wee mee garị ọgba ụka yesterday ya aka na-ekwu nke afọ wee mekwa ọzọ just to concur ife ọ gwalụfa fa wee na-asị oh na this man na-ekwukwa eziokwu because ịmagonu enwe ka ihe esisi kata asị na-enyo gị enyo ịdịkwa sure ọ na-amazi nke bụ ọ chụpụrụ nwa mgbe afọ bedie so that business ya na nwa ya nwoke na-achọ ka find out what happens to their money di ya wee bukwelu wee jekwulu the guy ya na ya na-abụ mee biznes wee sị ya ya gba nwa ya nwoke nkịtị n'ọnya nwale the money n'ọnya nwale the money na ọ dị-ekwu eziokwu onye oshi nna ibie kọtọba this guy kọtọgide kọtọsịa onye ya na ya na-abụ mee biznes wee buziela aga wee buso the guy chụba the guy okwu elu tụ ana ya weta ego na olile ego na nna ama ibi eme wee na-ajụzi ya kedu onye kwu na okwere ekwu kedu onye kwu na okwere ekwu so nwa ya nwoke wee gbadosi ụkwụ n'ala ike wee mebe investigeshọn megidezi investigeshọn wee fụ etu ego si wee mis ịghọta na wee fụ ife mere ego o wee jekwuzielu the guy wee na-asị ya na nnekwu ife mere ego the guy wee fụsịzi ife mere ego wee na-eti si ya na ọ bụkwa na ya dị enwe ndidi na ya karị cross line na nna ife papa unu gwara m hey ọsị m nwa ya nwoke wee bee wee sị mba na mami take go so many things from this man akwa ifolo nyawa na ya man take here we say out leave my house o say leave my house asubi na this man be ajọ mmadụ o nwere ike izi ndị oshifa abịa gbagbuo m maka ife mere maka ịma ndobe gbuo n'ụwa nwayọ maka ịma ndobe m utogbu nwayọ maka ka i wee nweta one favor maybe o nwere onye na-ala di ya nwa wee walk onya out o wee pụọ n'ụlọ ọ sị m wee kọsarịa
ya wee bee wee sị mba na-etekigo ife niile dị n'ụwa for the sake of love, na-etekigo ife niile dị n'ụwa because na nwere bịa ya na mana ife nya ama nteki bụ ibulu true niile ya pass through all her life bunye ụmụ ya na ya ma nteki ya na ya ma nteki ya wee kpọọ ya sị ya na ya anụsigo maka na ụmụ ya si ya ka ya continue maybe gịnị ya na-abụ ga-ejezikwa n'obido ya wee sị ya na ya chọzi na ga-agbasa this marriage of 27 years diọkpala ya sị na ya chọzi inwe anything to do with this man maka na ọ bụrụ na isi ya apụtara na nwere dike ọ bụrụ na inyike akala ịnọ ya na forgive this man wonde ọsịta nke eji egbu ya na ya chọrọzi nke osote si na ya chọzikwu nke ada si na ya chọzikwu o wee bụrụ ngwongwo ya wee pụọ wee na-ayọ biko ya gbaghara ya na biko ya gbaghara ya na ya dosọrị na ya ma mmezi na fa bụrụ ebo na fa deceive ya na fa yuzuru ya na ya mara na isi ka fa na-asị ya wee sagide esi na ya wee kwuo na ya dosọrị na afọlụ nwa anụ nwa ọ mụrụ be nne ya o nwere mgbe ọ acceptụrụ nwa ahụ wholeheartedly C4 acceptụ na nwa afọ bụ gịnị egie C4 acceptụ na nwa afọ bụ gịnị favor C4 acceptụ na nwa afọ bụ onwe nsogbu otiku onye mana ka o wezeri edo ka nwa mba ụna afụlụgo ụdị ife dị otu na a na-achọ millions of naira iwe jesi na nwa gị ọ bụrụ na this man zili ndị ihe anụwa agbalụ nwa ọnụ chie n'ala emesịa wee malụ ọ ga-anọ na-asị na ya dosọrị na ya wee sị na ya chọzi na ya ma nnụzi na etekigo enough na ọdụgo oke na enwego abala mgbanye elu na ya na-anụ di na nwere ife aka enwere ike na mami agbali ya vaccine hepatitis na aka ebugolie in fact na o nwere ife a na-ebunye aka eburu luzu kwa akpa nwa luzu enu luzu ana na ya na-anụ di na ya adụgo tired na ya chọzi ha send alụmma voice note ebe ọ na-ayọ biko ọ na-ayọ oyọlugbogo oyọlugbede oyọnna oyibie ọkpa dị ya nwaanyị sị ya na ya ga-anwụkwa na ya anwụkwa dị ụmụanụ wee sị ya na ya forgive go gị ịkwa ife a niile imelie na ya forgive go gị mana for me and you to live together again mba na ị ga-egbu m ọ bụgodo na igburo m na ị ga-egbu ụmụ m na m ga-eteke gị netin na igbuo m na ọma nwutekwe m mana nke ụmụ m mba ịmabụlu ụchụ ga-abụ ege na ụmụ m kịta afọ agbagoro ife this is a serious business i wee choose a stranger bụ be gị na-akwụ gị ụgwọ ụlọ over your own child na nke a ama mme na ya chọrọ sị ọ na-ayọ yọlugbodo ọkpa dị nwaanyị sị ya na ya na-achọkwa ịnwụ na ya ga-anwụkwa na ya ga-eme nna o wee jụpụ ya sị ya ọ na mama anyị aka forgive oge ọ sị na mama anyị forgive gị mana ya chọrọ ị na-elon ka eke a ga-esi na elon ọ bụkwa ya nọ na-arụ ya anya ọ bụkwa n'ife mere elu who will take care of him who will men now who will mebie ọ na-afụrụ ya kịta ọdụ sked na ya akabago nka na ya agbadabago 27 years or 27 days kedu onye ga-take care of him kedu onye ga-ebugheri ya kedu onye ga-eme nna na ya chọrọ ị na-elon na ya chọrọ ime nna nwaanyị a wee sị jezie nụọ nwaanyị afọ na-agụgụ sins a na-eji gị eji jee nụọ ya mfat ụmụ nwaanyị afọ niile na-apa pik wan ọjụzia na-ayọ biko obikwe n'ụlọ na one of the ụlọ fa nwelo yọta na ebe afọ ka obi mana nke nwa nwa ya nwoke lụsị na anwụ ọ nọ n'ime wee gbasara egbu ebe nyanwa nọzi na sọsọ nyanwa na ebe afọ maka na nwa ya nwoke anọbụrụ ebe afọ ọ na-ayọzi anya biko ka agbaghara ya ka ayọọ nwa ya nwoke ka ọ gbaghara ya ka fa niile birikwe ka nna amị nwaanyị a wee sị m biko m jụọ unu ọ bụrụ gị ga-agbaghara ya ọ bụrụ gị ga-agbaghara ya hapụ this man ma emela ajọ ife na ya chọzi na this man chọrọ ịta isie na ọ chọrọ igbu ya one way or the other na ọ bụ na isie maọbụ isi nwa afọ ya mụrụ be nne ya maọbụ nke ya bara na nwoke ama nzu ike mmadụ ọ na-abụ enemy of onwe mmadụ ọ na-abụ enemy of onwe ka a ghara ikpe enemy of progress maka nke a bụzi enemy of onwe gị nwa zọlogo ndụ ma ego na o weta mgbe arụ adọrọ gị na-enye gị ndị na-egbogo na-egbede maka na ị na-anụ ma ya is not like you are the father ị na-achọrịrị ka iwepụ nwa ka ime ọbịa bụ ofu ka ị mụtara nwa weluga asị nna weluga asị ife niile ya na nwanne ya nwoke na-atọkwa ụtọ lụọ twin duplex ebe fa ga-ebi ị na-achọdebe ka ịgbasa afa na-achọdebe ka ewepụ nwa dị umeala sị m na ya chọzi onye gbalụ na ife a melọdọ njọ nyakwu ya onye gbara ife nye aka eme nyakwu ya kedu ife ọdụ unu ka anyị aka eme nye emebe nya ha hapụ ya nye kwesịrị ịhapụ this guy ka ọ taa isi nwa ya ịmakwa na ife a dị very risky ịma ife bụ business of millions
ka ije gwafa na the guy ekwugo n'ọnya nwa bụrụ ego n'ọnya nwa lidi ego n'ọnya nwa mee na fabụ ya nkịtị na ọ na-asị asị fachọbịa fa jidie na o budi ego na o jidi ego na ọ na-asara fa asị ọ bụrụ na the man bụ ajọ mmadụ ozie ndị mmadụ ịkpọ this guy like that the woman amadị how big ọdụ ọmadị nọ na otogo ụmụ ya gwabara anya hapịa o wee mezie nke ya wee sị mba ọkwefọrọ nke ije na ụmụ ya egburi ụmụ ya ka ama ndị mana ayọ biko ọ bụla ka ị ga-agbaghalụ ịma nke kasị njọ na ife iji take all those things because of your background because na ịmụrụ nwa n'ụlọ mana ọkwefọ nwaanyị mụrụ n'ụlọ bụ ngozi dụọlụ gị ịmakwa ebe ibidoro ya nwoke ebela amụ stel ọ na-akwụgharị amụ mkpirisi ọ na-ebugheri ya na-akwụgharị na-achọ onye ọ ga-ata isi o nwego ndị edela na fa ga-ataliri isi mmadụ and if you're not careful isi gị aba afọ ọnụ isi na ịchọrọzi move on ọ cross that line o nwere line ọ ga-abịa cross ọ ịmachighete azụ from it that line ka ọ cross by ijekwu nwa oh God Ocho abụgodo na ị ga-emegheri obugo not now allow him to stay alone afọ mụ biko ọ na-ayọ gị biko nwaanyị ọma biko na afọkwara gị n'anya nwaanyị ọma ichetakwa mbọsị ibido obube m nwaanyị ọma ịgbaghalụgokwado m ife ka nke a nwaanyị ọma o si nke a ọ pụọ nke a nwaanyị ọma o mere nna ome ibie ọ bụzala maka nwa nwaanyị ọma nna so na ịmara dat na ọkụkụ chụ ma amara ọsọ agba nwaanyị nwere ike ị na-ete ekili gị everything akwa ife ịbịa na ụmụ ya ịbịara na nwa ya cross go that line and that line ka cross go so I don't blame you nne m I don't blame you if you move on otegoli ikwesị move on but you are there which I applaud you mana ọ bara na ịta isi mmadụ nne emela ọsọ kwa ịghọtago mana ọ bụrụ na m na-emekwa mistake I don't know but this is me anyị ga-agakwa na comment section ka ejefe ihe ndị mmadụ gwara gị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ